ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ Ogechi eze nwanyị ọ pụrụ iche na-ekene nkene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwa ya ka eji mara onye ọ bụ ọkwa nne mgbeti na ezigbo ụmụ oziọma nke ezi omume gị ezigbo ụmụ oziọma nke ezi omume gị ezigbo ụmụ oziọma nke ezi omume gị ezigbo ụmụ oziọma nke gị eziela m oziọma nke ezi omume nke Chukwu na-adị ala Igbo wee na-akpọ ụmụ Igbo n'ebe ọbụla unu nọ n'obodo ọbụla unu nọ na unu cheta na enwere ebe unu si na unu cheta na unu nwere chi na unu cheta na o nwere mmụọ ọma maka unu n'agbanyeghị obodo ọbụla ị nọ na mmụọ ahụ ma maka gị na mmụọ ahụ so gị maka na ebe onye nọ ka chi ya nọ ebe ọbụla bụ ebe ọbụla ị na-anọ na chi gị nọra mmụọ gị niile nọ ebe ahụ kama na ọ na-echezọkwana na o nwere ebe isi wee bido bụ ntọala gị ya gaziere unu ụmụnne m arụsi ike wara unu ọjị dịka m kwuru na nkụzi nke gara aga si na nkụzi a ga-enwe agba ịnọ nke a bụ agba nke ịbụọ ya banyere ndị eke ka gị nwa bụ onye a mụrụ ụbọchị eke ga-esi wee were ike nke ụbọchị iji wee bịa ụwa wee mepụta n'ihe nụnụ maka na anyị kwenyere na ayịrị igwe adị ike na ofu osi adị emebe ọhịa ụbọchị ahụ ị bịara ụwa o nwekwara ndị bịakwara ụwa ụbọchị ahụ unu niile bụ ndị otu ọ bụrụ ndị otu gị niile ka ị ga-amacha ya gaziere unu ụmụnne m ọ bụrụ na tata bịazi ka isonyere m ana m ekene gị ndị niile na-sọskraịbụ na chanel ana m ekene unu wee na-ayọkwa unu ọ bụrụ na ị na-afụ iru mma na ige nkụzi ma ị sọskraịbụ bịara kedu ife ji gị na ọ dị ewepụ ego sọskraịbụ na chanel ọ ga-eme gị ike na-anata ozi ị ga na-anata ozi na nkụzi nke m na-akụzi ma na-eritekwa erere juru n'ime ọgbakọ anọ ọ dị anapụ ego sọskraịbụ ebe ahụ na-acha red dịka bel pịa ya aka o wepụtachara gị ọpshọn pinye aka na ya isoro na ezinụlọ ọmarịcha ezinụlọ abụ ọmarịcha ezinụlọ ndị na-agọ mmụọ bụ ebe ị banyere ndị na-esonyere m ekene m ụnụ ndị bidoro tata afụba iru ma onye ifuru iru ya bụ eze nwaanyị Ogechi ọ pụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chisike ya nọ eji m ya azọ ndụ nke m ji okwu ọnụ m wee na-azọ gị kịta gị bụ onye na-anụ olu m ma na-afụ iru m na nkụzi nke m ji n'aka gbasara ịjụ ikikere ụbọchị a mụrụ gị wee na-agọ mmụọ wee na-akpọkuchi gị ndị a mụrụ ụbọchị eke unu amaragonu na n'ọbụkwanụ na otu unu esi wee na-ezipụ ozi chi unu a na-anụ olu unu bụ n'ihe ya adịrịrị ịya ha nọ ọchịchịrị wee kpọbachi gị ka anyị na-ekwu n'okwu na-adị a n'ebe ọchịchịrị gbara wee na-akpa nkata a na-amịnye ihe mara mma anyanwụ zuru mba ọnwa zuru mba ịbụ onye bịara ụwa ụbọchị ahụ mmụọ nwe ụbọchị ahụ ọkwana ya bụ nne gị na nna gị na mmụọ nne gị na nna gị na mmụọ nwe ụbọchị ahụ bụ nne gị na nna gị na ihe mmụọ nke pụtara na ihe bụrụ na ịchọ ime ife mmụọ n'ihi akpọ mmụọ ahụ ihe m na-akụziri unu bụ ụzọ nke ịgọ mmụọ otu esi agọ mmụọ na anyị nwa bụ ụmụ Igbo nwere ka anyị si akpọkwu Chukwu anyị na mgbe gboo ya ka m ji asị unu laghachitanụ n'ụzọ nke mgbe ochie dị mma na anyị nwere chi na anyị nwere mmụọ nwe anyị niile bụ ndị nọ n'ụwa agaghị emecha ofu ihe ọnya mere eji nwee asụsụ dị iche iche n'obodo niile ọ bụrụ na okike chọrọ ka anyị niile na-asụ gbadocha n'ofu asụsụ echeghị m na ndị ọcha ga na-asụ asụsụ dị iche anyị nwa na-asụ asụsụ dị iche echekwana m na ụmụ Igbo ga-enwe asụsụ Igbo dị iche iche maka na Igbo anyị niile dị iche iche echekwana m na ndị ojii anyị niile bụ ndị ojii kwenyere na anyị si n'ofu ụzọ wee bịa
na anyị ga-enwe asụsụ dị iche iche mana Chukwu okike ji aka ya wee debe ya otu o si wee masị ya ka o ji wee mee ya. Anyị niile na-asụrụ onwe anyị asụsụ dị iche iche. Ya mere gị bụ onye Igbo, were asụsụ Igbo gị, were asụsụ ahụ bụ asụsụ gị ji ya kpọkube chi gị. Ọ ga-anụ olu gị. Mmụọ ọma gị ga-eme ka mmụọ onwe gị nụrụ olu gị mgbe ị kpọrọ ya. Maka gị nwa bụ onye Igbo mere iji ịgọ mmụọ ị na-asụ bekee, gịnị ka ị na-asụ? Kedu ife ị na-asụ? Bekee bụ creation, ekere ya eke ka anyị nwee ike iji ya wee na-agwakọrịta onwe anyị okwu, maka onwe onye na-anụ ihe ibe ya kwuru. Gị bụ onye Igbo na-agọ mmụọ ka na-ekpọ afọ ahụ iji wee afa nwa bekee nyere gị, maka na ọ bụrụ gị nyere gị ya, ọ nwa bekee nyere gị ya, ị ka jikwa ya ka na-agọ mmụọ. Kpọọ n'afọ eji wee mara gị, kpọọ afọ Igbo ahụ. Ọ bụ na ị nwere afọ Igbo, kwa ekwuo na m ya, baa onwe gị afọ Igbo, na onwe gị anya. Ị na-esisi ya na onwe gị anya, ịfụ ihe ebe ị esi wee gbakwunye wee kpọọ onwe gị afọ Igbo, gbakwunye ya ebe ahụ. Ọ bụ na ị nwere afọ Igbo, ọtụtụ n'ime anyị agbanwechaa na sọnem anyị na-aza afa bekee. Imego enume ana enwe ihe ga-eme ka ị hapụ agwa gị. Ị bụ onye Igbo, otu o sokwara gị si tee ude ọcha na-acha, ị ka bụ onye Igbo. Anyị bụ onye Igbo, anyị ka bụ ndị Igbo. Onye mere anyị ji ka na-aza ana be nna anyị. Enwe onye chi ịzụ ana be nna gị na-azụ, esi mba, anyị aba ana nna m. Ị chọghị mmụọ nna gị ma ị chọrọ ana nna gị. Achọghị m mmụọ nna m. Nna m ha na-eme arụ, mana ala ahụ ha nọ mee arụ ka ije na-arụ ụlọ. Ịgbanwego afa ha, ị dị azazi afa nna nna gị ha. Kedụzi ife ị na-aza? Ị na-azazi afa nwa bekee ma ị ka bi na ana be nna gị, rụọ ụlọ be nna gị. Ana ahụ nna nna gị ha zụta ka ị ka bi na ya, ma na-aza afọ onye ọzọ. Ịfụrụ na ọ gịnwa na-aghọ onwe gị aghụghọ. Ị na-aghọ onwe gị aghụghọ. Onye ọbụla laghachikwute chi ya, laghachikwute mmụọ onwe ya, ka ụwa dịrị ya mma, ka anyị nwee ogologo ndụ arụ isi ike, ka anyị ka nka ma tịa atịa, ọ bụrụ ịka nka ụsụ 16 tikwa ntigwa abịago gị n'ụkwụ. 65 obesity eju ebe niile. Obere oge si na nke ọzọ abịa gị, obere oge nwụrụ. 70 ịnwụọna. Elimitiri unu afọ anyị ga-ebi, si anyị nọ 70. Anyị anabata ya n'obi ọcha anyị nnọọ. Onye anọ 72 asị na atọpụrụ ya 2 years maka na ekwugo ya nọ 72. Onye gwa gị mgbe ị ga-anwụ? Maka gịnị ka ihe eji wee kwenye na ya? Ọ mmadụ amaghị ụzọ ya ka eji anwụ ụmụ ọnwụ mpịampịa ọnwụ. Dozie ụzọ gị ọfụma. Asị gị bata ọdịnala jee chọba onye ị na-atọmenti. Asị gị bata ọdịnala ka ije chọba onye ị na-aṅara isi, ị na-agọ mmụọ. Obere ihe ije gọọrọ onye ahụ. Ọ bụghị ya sị gị bata bịa mebe. Ọ ka isoro wee dozie ihe mebiri emebi, maka na o nwere ife mebikwara emebi n'ala Igbo. Inye aka idozie ya site n'ịkpọ mmụọ ọcha. Asị gị bata ọdịnala ka ị wee rụọ manshọn. Ọ bụrụ ya. Onwe onye ife ọma so nsọ, mana ya bụ na ya bụ ihe mere iji wee bụrụ onye ọgọ mmụọ, onye na-achịtara n'ụzọ ịgọ mmụọ, dibịa nwaanyị, ka ị nwee ike ịdị na-asọpres ndị mmadụ na-aṅa isi, ka a na-atụ gị egwu. Ọ bụrụ ya ka iji wee bata ọdịnala. Ị batara ọdịnala ka ị bịa mezuo ife gị na chi gị kwu. Ya mere onye ọbụla chọpụta ụzọ ya n'ime mmụọ na eziokwu, bie ezi ndụ dịka o kwesịrị. Abịa n'ịgọ mmụọ, ụfọdụ ndị Igbo ibe anyị na-afụta ndị na-agọ mmụọ maọbụ onye na-emeta ife ọdịnala ka onye na-akpapụ maọbụ onye ya eji ọkụ mmụọ, dịka ha si wee na-eche ya. A sị m sị hapụrụ m ọkụ mmụọ, kwụọ maka ọkụ mmụọ, hapụrụ ụnụ m ya. Unu ga-anọ na be mmadụ na-eche ihe na-eme na be mmụọ. Enwego onye jere ebe a sị na ọkụ gbawara ya ochi ya taa azụ. Kedu ife ị na-echere onye ya eje he faya na onye eluigwe ya ajụ? Mụ na gị ka onye ka ndụ, mụ na gị ka onye ka mma. Oche eluigwe iru ebe ahụ, oche niile ahụ bụ ndị na-abịa eluigwe, nochie ya na m adị anọ. Ewepụtara na m na m ana m anọ, adịkwudu m abịa ebe ahụ. Ka ị hapụ ichere m maka ndị na-echere mmadụ. Ndị Jizọs nyegoro akwụkwọ ọkaikpe, onye ga-agafete ebe ahụ na onye na-agaghị agafete. Ana m akụzi nkụzi gbasara ịgọ mmụọ n'ọdịnala. Ya mere ihe eji wee taa gị m ajọ mmụọ.
ya ka ị ga-eji wee taa gị nwa mami wata mana ị na-aṅụ mmiri. Ịṅụọ mmiri mkpọmkpọ ọnọdụ ka ị ya anọ, mkpọmkpọ ọya na-aya gị. Ya bụ ụfọdụ na-agọrọ ndị niile na-asọ nsọ, ndị niile ife gbasara ọdịnala na-emegide, ndị niile bụ na prayer point ha na-akpa bụ marine altar. Kedu ife marine altar mere unu? Ị na-aṅụ mmiri iji ya wụ arụ ma oge ọbụla na-atọ gị n'ọnụ. Ndị niile na-asị ma ndị na-akpọ n'anyanwụ ma iji anyanwụ afụ ụzọ. Kedu ife unu na-akọndemụrụ maka ihe a gwara gị agwa? Onye gwara gị na chi nna nna gị ha bụ efu? A gwara gị agwa. Ha emego gị ivu iwee mara? A ga-emere gị ivụla iwee mara na emego gị ya nọ tupu ibido wee kọndemụ ha. Ya gaziere unu ụmụnne m, ihe nna ya unu biko onye ọbụla chighata azụ na ịgọ mmụọ, ka hapụ ịdị na-anwụ n'ike, ka ihe ike hapụ ịdị na-eme anyị, ka ụgalị hapụ ịdị na-abịara anyị ma na-abịakwara ụmụ anyị. Site na mmadụ ịmara mmụọ ya, ụganị ana, uke ana, akanori ana, ọra akwa ana, ụchụ ana, amụta azụ ha azụ ana, ajọ ndụ ana. Ya ka eji asị unu chiataba azụ na onye ọbụla nwere ihe Chukwu debere n'ime, ọ bụrụ imere ndị mmadụ anya ukwu, ọ bụrụ ịkọcha mmadụ. Ana m agọ mmụọ mana gị nwa nwere satifiketi ịkọcha mmadụ, mana ana m agọ mmụọ mana gị nwa bụ onye nkọcha, gị baba onye ikpe, na isi na ịbụ onye na-eje ụka na ihe eje eluigwe. Onye na-agọ mmụọ abụrụzi onye ya eje ọkụ mmụọ. Kedu njọ ome? Njọ ome bụ na ọ na-agọ mmụọ. Njọ ome bụ na ọ kpara nzu n'anya, ya abụrụzie dibịa anya nzu, wee bidozie wee tụba ya aka onye ọjọọ. Unu bụ ime Igbo, unu ya ara ka unu ji ranụ ka unu ji, na ọ bụrụ ya hapụgodo na ihe ahụ unu na-achụ, ọ bụrụ ebe ahụ unu na, ọ bụghị ihe ahụ unu na-achụ bụ nsogbu unu. Onye ọbụla ghọta onwe ya. Mgbe ị ghọtụrụ onwe gị, imebe ife mmụọ. Ime ife mmụọ abụrụ mgbe ọbụla ị na-eti mkpu buru megafonu na-agagharị ebe niile, ọ bụrụ ya bụ ime ife mmụọ. Chukwu bụ mmụọ, onye ọbụla ya ekperiri ya ga-abụrịrị mmụọ. Onye ọbụla na-eme ife mmụọ na-ebizi ndụ ụkara mmadụ ụkara mmụọ. A na-enegere gị anya na ife dị iche ga-adị na ndụ gị. Ma isi n'ọnụ ụka ka ị na-eme ife mmụọ, ife dị iche dịrị na ndụ gị. Ọ bụrụ na ije zochie onwe gị n'ụlọ ụka na-arụsa arụrụ ana, ịgbakpute na ị na-agọ mmụọ gị oketa arụrụ ana wee ji ya wee hiri isi. Ka unu ụlọ aka unu ji. Ndị niile amụrụ ụbọchị nkwọ, unu ewe n'iwe na ka o si wee bịa. Ndị niile amụrụ ụbọchị eke, ya ekwugo maka ndị nkwọ. Ndị ụbọchị eke ikikere iji wee bịa ụwa, ụbọchị ị bịara ụwa iji ya wee na-agọ mmụọ, na ọ bara ezigbote uru. Akụzigo m ka esi agọ mmụọ. Ọtụtụ nkụzi ịgọ mmụọ juru n'ime chanel a, ịsacha ihe afụ ya. Mana achọrọ m taa ka nchịkọta ikikere iji wee bịa ụwa dịka onye eke. Ihe m ji ihe a bụ kandụl. Unu afụrụ ya? Ihe a bụ kandụl. Tupu ị na-amịnye ya ọkụ, tupu ị na-etinye ikikere n'ime ya, gwakene ya okwu. Chịkọ aka gị ịbụa, chịkọ aka gị, mee ka aka gị na-abụchịkọta ọnụ. Rub all your palms together. Ịrọbụ ya together, ị bịazie wee wetazie kandụl a nya ime aka gị na ikikere dị n'ime aka gị pụta. I wee wetazie kandụl a wee jide ya. Kpọba mmụọ gị bụ mmụọ nke iji wee bịa ụwa. Mmụọ nwe mmụọ nji bịa ụwa. Mmụọ ụbọchị eke. Eke bụ anyanwụ. Anyanwụ bụ ife. Anyanwụ bụ mmụọ. Akpọkwuo gị bụ mmụọ nke ife. Kpọba ya n'ihe ọbụla bụ ihe ị chọrọ ịgwa ya. Otu ahụ isi mara bụ ekpe mgbe ahụ, na ọ na-enwere ozi onye ị na-ekpe n'afọ ya. Ayọ m n'afọ mba, ndị na-agọ mmadụ ayọ n'afọ onye ọbụla. Ọ nkwubi okwu ka fa na-ekwubi. Ikwusia ya nnọọ, yọọ ya ihe niile. Ịchọgodo ịbụ abụ bụọ abụ, bụọ abụ ka ọbụla o kwere gị. Imesia ha niile, mesia ya, iminyezie ya ọkụ. Ọ bụrụ na ị chọrọ iji ya wepụ ihe na-adịrọ mma, koo ya n'aka ekpe gị, menye ya ọkụ. Bụ na ị chọrọ iji ya webata ife dị mma, kwuo okwu, nye ya n'isi gị, menye ya ọkụ. Etu a ka ndị niile bụ ndị amụrụ ụbọchị eke. Maka na ịma na gị nwa bụ onye amụrụ ụbọchị eke, ọ bụrụ ọsọ gị bịara ụwa ụbọchị eke, na unu buru ibu. Anyị dị igwe adị ike. Ka m ị na-agọ, ka ị na-akpọ chi gị, na-akpọ ndị otu gị, ndị gị na-asoro bịa ụwa. Ị na-ayọ ha ife, ị na-ayọ ha connection, favor. Anyanwụ zuru mba. Otu a ka isi wee chọọ ka favor gị dịrị, otu a ka ị chọrọ ka connection gị dịrị. Fenye na-abụrụ rụọra m. Mana ị ga-amara chi gị, gị na chi gị adịrị na mma, ị na-agụrụ onwe gị mmụọ.
ọ bụ na aka na Owerri batara na ndụ gị, jee wepụ ya. O nwere ike ibutere gị na-eme ihe ndị nna akụzi, ọ gaa na-ekwe. maka na ọ bụrụ na nwata kwọcha aka o soro ọgaranya wee rie nri, arụ gị ruo unyu, aka gị ruo unyi, ya ha eriwu nri ebe ibe gị na-eri nri. ya ka ihe eji wee wepụ ihe ọbụla bụ uke, ihe ọbụla bụ ụgali, ihe ọbụla bụ aka na Owerri batara na ndụ gị bụ negative energy nwere ike ịkwụchiri gị ụzọ ife ọbụla ị na-ayọ Chukwu. ọ bụrụ na e nwere ife mmadụ mere n'isi gị, gbaa mbọ mebie ya bụ ife ahụ mmadụ mere n'isi gị, ka Chukwu wee nwee ike imeghere gị ụzọ mpụta ife na nnwere onwe. ya gaziere unu ụmụnne m. nkụzi a nwee ka o si gbagoju oge anya, bata na inbox m bịa were voice jụọ m ajụjụ. akpọna m na fon, ụnụ na-akpọ m na fon, ọ na-ewe m iwe. mmadụ akpọzina m, maka na oge anyị kpọ m ama m ife m ga-asa gị. ma dịka m kwuru si na onye ọbụla ga-ezite voice, izite voice mgbe ọbụla mmụọ m ji si m jee saa ajụjụ, nje saa gị ihe ịjụ m. ya gaziere unu ụmụnne m.